Mgbe gboo, mgbe ụwa ka ụtọ, mgbe oke amamihe eburubeghị mmadụ, mgbe mmadụ ka nwere ụjọ, mgbe ezi ka dị n'ukwu ụkwa. Mgbe gboo, mgbe ọ na-abụ nwaanyị anwụta ọkụkọ, ọ kpọọ nwoke ka o gbuo, mgbe otu onye anaghị amụ nwa, mgbe onye ọbụla ma ihe bụ arụ na nsọ ala, mgbe oke ọchịchọ eribeghị umeju mmadụ. Mgbe gboo, mgbe a na-azụ nwaanyị azụ ma kwado ya maka alụmdi, mgbe a ma uru nwa bara, mgbe ihe anaghị eme n'efu, mgbe o ji ọfọ n'ala. Mgbe gboo, mgbe inye ekele bụ ndụ ndị Igbo, mgbe anaghị agba aka achụ ihe na-ata arụ, mgbe agwa bụ mma mmadụ, mgbe a na-etufu onye ajọ ndụ n'ajọ ọhịa ka udele rie ozu ya, mgbe anaghị ekpuchi eziokwu aka. Mgbe gboo, mgbe a na-efe mmụọ, mgbe a na-asọ ya anya, mgbe mmadụ na-ebi ndụ mmụọ, mgbe nwanne anaghị egbu nwanne ya, mgbe mmụọ na-agbara anyị ọgụ, mgbe anaghị eke ikpe n'ọnụ otu onye, mgbe mmadụ na-ezu ezu were azụ odogwu. Mgbe gboo, mgbe a na-edobe iwu obodo, mgbe nwoke na-echekwaba ezinụlọ ya, mgbe oke ize ndụ adịbeghị, mgbe ndị ọgbọ na-akwalite ibe ha, mgbe udo na aṅụrị na-achị, mgbe obodo na-emekọta ihe ọnụ, mgbe a na-asọ ndị ichie anya. Mgbe gboo, mgbe nwoke na-etozu etozu were alụ nwaanyị, mgbe obodo na-agba ọgụ, mgbe anaghị emegbu nwaada na mba, mgbe etu anyị dị juru anyị afọ, mgbe anyị na-eji isi anyị echepụta ihe anyị ji eme ihe, mgbe nwaanyị na-eji di ya eme ọnụ n'ama, mgbe ụmụ nwaanyị bụ uli mma, mgbe ama ihe bụ alụmdi na nwunye. Mgbe gboo, mgbe ọ na-abụ onye gawa ọkpọrọ nwanne ya, mgbe a na-eme mmọnwụ, mgbe ụmụaka nwere nsọpụrụ, mgbe nwoke anaghị anọ n'ụlọ ewu amụọ n'ọgbere, mgbe ụmụ nwoke kara aka nọ n'obodo, mgbe ọha na-amụ nwa, mgbe ama egwuregwu anyị anaghị ezu ike. Mgbe gboo, mgbe nwaanyị na-edobe onwe ya asọ, mgbe mmadụ anaghị anwụ ka ọkụkọ, mgbe a na-ajụ ese tupu eme ihe, mgbe otu onye anaghị akarị obodo, mgbe nri anyị bụ ọgwụ anyị, mgbe ụbara ọrịa adịbeghị, mgbe ụmụada na-akpa ike, mgbe ezinụlọ na obodo na-abụ ụlọ akwụkwọ nwata, mgbe mmụọ na-akụziri mmadụ ihe ọ maghị, mgbe anaghị aghọ ụdara aghọ, mgbe ụwa ka ụtọ. Odee na ọgụ abụ bụ Adaọra Onyekelu. Olu ogene Ada Mba Ukwu.